Gịnị ka ị na-arụ? Ana m arụ mesin na-ezu ori. Gịnị ka ị sị na ị na-arụ? Ana m arụ mesin na-ezu ori. Ị sị na ị na-aṅụ mkpụrụ mmiri. Ana m aṅụ mkpụrụ mmiri. And ị sị na ị na-ezu ori ọnụ ị na-eme ka ihe. Kedu ebe ị rụrụ ụfọdụ gị? Onwere ebe ndụ ụfọdụ. But ị sị na ị na-ezu ori na mmadụ kụzichara gị ori ị na-ezu na-eme ka ihe. Kedu moto ị na-anya? Okwu ị na-agwa enwe eme gị fọs. Onwe nke afọs ga fọs. Akwa ihe ime ka ị gbara anyị. Gịnị ka ime? Ori gịnị? Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị Simdot si ha Asịrị FM. Aka m akwụkwọ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Tupu mmalite akụkọ nji maka ya wee bịa taa, ana m asị ka nsị gị Happy New Year. Eji m aka na gị na ezinụlọ gị pụtara ya bụ afọ ọhụrụ nke ọma, wee na-asị ka Chineke nna bụ onye dubere anyị site n'afọ gara aga wee rute afọ abụọ afọ 2025 bụ afọ 2025. Ka ya bụ Chineke nna nara ekele ebe ọ kachasị elu. Wee na-asị ka m kelekwa unu niile bụ ụmụnne m ndị na-esonye m kamgbe afọ gara aga nakwa ndị bidorola sonyewe m kamgbe m bidoro ime ihe akụkọ ụwa wee rute ugbu a wee batakwa n'afọ a. Ana m asị unu daalụ n'ọlụ. Gị bụ onye bụ mgbe ọbụla ị hụrụ Solex tinyere ihe onyonyo, ị ga-agbalịrịrị ka ị kirie ya. Gị bụ onye ihe Solex na-eme na-amasị, ana m asị gị daalụ ọlụ. Wee na-ekpe sị ka Chineke nna gọzie gị ebe ọ pụrụ iche, ebe ọbụla isi enweta ihe iji eri nri ụbọchị na ihe iji etinye data eji ekiri ya bụ ihe onyonyo niile. Ana m asị na ọ gaghị akọ akọ ebe ahụ, ọ gaghị akọ akọ n'akpa gị. Wee na-asịkwanụ dịka unu si wee na-akwado m kamgbe afọ gara aga na kamgbe anyị bidoro ya bụ ihe akụkọ ụwa, biko ọ ga-abụkwa ihe magburu onwe ya ma ọ bụrụ na unu gaa n'ihu otu ahụ wee na-akwadokwa anyị n'afọ a anyị batara n'ime ya bụ afọ 2025, n'ihi na ihe anyị na-apụta ebe a eme mgbe ọbụla bụkwanụ ihe ga-abara anyị niile bụ ndị Igbo uru. Mbọ niile m na-agba ị na-ahụ m n'ihe onyonyo mgbe ọbụla bụ maka ihe na-eme n'ala Igbo. Kedu ihe a ga-eme ka ọ dị mma, ikpughe ihe ọjọọ dị iche iche na-eme n'ala Igbo. Wee na-asị biko nwanne m nwoke nwanne m nwaanyị, ọ ga-abụ ihe dị ezigbo mma ma ọ bụrụ na ị gakwa n'iru otu ahụ isi wee na-akwado Solex wee na-akwadokwa m n'afọ a anyị batara n'ime ya. Ihe mma bụ na emere elu emere ala, ala Igbo ga-adị mma. Ọ dị mma. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'aka ndị ọrụ nchekwa obodo Ifitedunu wee nweta, bụ nke ha na-egosi otu nwa ikorobịa onye nke ha jidere ebe o zuru ori. Kedu ihe o zuru? Ya bụ nwa ikorobịa kọwara onwe ya dịka onye na-akụ egwu ogene. Enwe na-akọwa na o nwere ebe akpọrọ ha ọrụ na mmemme ebe a na-eme akwamozu na Ịgbariam nke dị na steeti Anambra. Wee sị ha bịa kụọ ogele ebe ahụ. Ya bụ nwa ikorobịa akụcha egwu ebe ahụ wee nọrọ n'ụlọ onye ahụ ọ bịara ịkụrụ egwu wee zuru igwe eji ege egwu bụ nke ama dịka home theater speaker. Dịka ha bụ ndị ọrụ nchekwa na-agba ya ajụjụ ọnụ si ya kedu ka ya bụ ihe si wee mee, ọ na-akọwa na ụbọchị ha rutere ebe ahụ bụ ụbọchị emuru anya abalị bụ nke ama dịka wake keep n'olu bekee, ka ya hụrụ ya bụ igwe home theater. O wee sị na ya bụ igwe chabara ya n'anya ụbọchị ahụ, mana ya lere anya onweghị ka ya ga-esi ezuru ya ụbọchị ahụ. O wee bụrụzia ka chi ya fụrụ ụbọchị a na-akwazi ozu ka ọ hụziri ohere izuru ya bụ igwe home theater, mana emechakwaranụ aka wee kpara ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere. Bụrụ oche gị kpụdobe nso ka anyị nọrọ ala wee tinye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwa ikorobịa ebe ọ kọpụtara ka o si wee zuo ya bụ ori ebe ọ gara ịkụ egwu mgbe ndị ọrụ nchekwa na-agba ya ajụjụ ọnụ. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Kedu afa gị? Chigozie. Na-ene m anya. Chigozie onye? Major. How many years ka ị dị? I do 26 years. 26 years. Kedu ihe bịa mee na Ịgbariam tata Igbo na-akwa ozu? Abịala egwu. Ị bịara egwu gịnị? Egwu ogene. Egwu ogene. Onye ebe ka o? Enugu. Enugu. Sada ebe n'Enugu? One day. One day. Sada ebe n'Enugu? Abụ m onye ọgwụ. Ọgwụ. Okay. So kedu ihe bịa mee na nke Igbo bụ Ịgbariam today ọ na-akwa ozu? Abịala egwu from Enugu. Egwu ogene. Kedu ime na nke ya? Ezu m olu. Ori gịnị? Olu speaker. Izu ori speaker home theater? Yes sir. Okay. Onye kwuru nje ji ori? Someone. Sọsọ gụnwa. Kedu ebe ịbaje bụrụ the speaker? Na palọ. Na palọ ya? Ọgwụ nwe the speaker dị na the palọ? No sir. Egwu unu bịa ibe onye gwara unu ego? Ndị na ego. Onwe ihe ọjọọ mee gị?
onwe ọjọọ ndị Igbo arịa mme gị sekuriti ndị Igbo arịa nwe nye gị nsogbu special squad nwe nye gị nsogbu kedu iji bezie na Igbo arịa mere ihe ọjọọ dị mma kedu amịnị presi njegoro egwu izuru ori nwere ebe ọzọ agara onye nzuru ori kebe eziokwu na m ga-ekwu eziokwu taa anụ nwere ebe ọzọ agara enwe nzuru ori na m bịara ewekibi na ụnyaahụ ewekibi na abịara ụnyaahụ so ofu spika ahụ laik ọya so abịaza ihe tata mbeze ofu spika ahụ ihe ọbụla dụ confuse so mbeze ofu spika ahụ laik ọya mbeze ka m vuli ya ụwa ejide m nwere ya ọzọ ndị jide gị ndị sekuriti otu esi jide gị ka ọ dị ka majik ọ dị ka ọgwụ ọdụrọ m ka majik ọ dị m ka ọgwụ ama mee respect na ahịa ejide gị ifugo na sekuriti na-arụ ọrụ ifugo na special squad AVG na-arụ ọrụ ifitedunu akwa ifu gị ifu mgbe nọ n'abalị sef wepụrụ nna alụ ọrụ anọ n'ilo afọ sekuriti ga-acha alụ ọrụ fụ na sekuriti tait akwa ifuru ya ebe a nọ nke Igbo arịa m ezigbo mmadụ na-ekene ndị sekuriti Igbo arịa m AVG Igbo arịa m jisi na ike ọ ya dị onye ọrụ na mma n'ọrụ ogologo ndụ ahụ isi ike ka a na-arụ anyị arụta une rụta ụnana anyị adarị arụ asị ndị agụ anyị jide onye oche anyị na-eme expose ọkwa ihe ozu okwu ị na-agwa enwe ime gị fọs onwe nke afọs ga fọs akwa ime ka ị gbara anyị gịnị ka ime ori gịnị na nke onye Ibobo Igbo arịa m oke na-ekenekwu ndị special squad AVG Ifitedunu na-ekene defenders dunu kọfịa niile asị ho na-ekenekwu Igbo arịa m na mbụrụ na-agba Igbo arịa m ya dị mma na ọdịgo mma dị wee na-ekene Ibobo Igbo arịa m onye kwarụ nne ya so na akwata ogologo ndụ na-ahụ isi kwata ife ọma wee na-ekene ọ dị ho memba AVG memba Anambra steeti niile ọrụ ogologo ndụ ka a na-arụ bịara igba ihe egbu onwe ya kwa na eziokwu ekene m unu ọkwa ikirichala ya bụ ihe onyonyo na-etufughị oge o nwere otu ihe onyonyo ọzọ ngachọkwa ka anyị nyere anya na ya bụ nke anyị sikwa n'aka ha bụ ndị ọrụ nchekwa obodo Ifitedunu wee nweta nke na-egosi otu nwoke ọzọ onye nke ha jidekwere ebe ọ na-ezu ori na ụlọ onye ọ na-arụrụ ọrụ. Kedu ihe onye nke a zụrụ? Nnukwu ite mmiri bụ nke ama dịka tank. Ya bụ nwoke kọwara onwe ya dịka onye na-arụ ọrụ ogwu aja bụ meson ndị na-arụ ụlọ. Ewe na-akọwasị na ọ bụ na site ebe ha na-arụrụ mmadụ ụlọ ka ya bụ nwoke nọ wee kọọ obi zụrụ tank eji arụ ọrụ na ya bụ site. Dịka ha bụ ndị ọrụ nchekwa na-agba ya ajụjụ ọnụ, o wee na-akọpụta ebe ndị ọzọ dị iche iche ebe o zugasịrị ori na mgbe gara aga ma kọwakwanụ ka o si ezu ya bụ ori. Imirikiti n'ime ebe ahụ niile ọ gụgasịrị bụ ebe o zurula ori bụ ebe a na-akpọcha ya ọrụ, akpọ ya ọrụ, ọrụcha ọrụ akwụọ ya ụgwọ, o mechakwanụ ọ ma zuru ihe na ya bụ site. Dịka o siri wee na-akọwa, o nweghị ihe ọ naghị ezu ma ntụ simenti ma igwe eji arụ ụlọ bụ rọd na ihe ọbụla ọ hụrụ nke ọ ga-ezu na site ebe ọ bịara ọrụ ọ ga-ezuriri ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ka anyị nyewekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Afa gị? Afa mbụ Nnamdi Agbogu. Na-ekwusi okwu ike. Afa mbụ Nnamdi Agbogu. Gịnị ka ị na-arụ? Ana m arụ mesin na-ezu ori. Gịnị ka ị sị na ị na-arụ? Ana m arụ mesin na-ezu ori. Kedu how many places izugoro ori? Ezugo m ori 4 places. Ka ebe ndị izugasigoro ori? Ezugo m ori na Enugu Ukwu. How many places? 4 places. Na Enugu Ukwu. Kedu ebe ọzọ izugoro ori? Ezugo m ori na Mmoya. How many places? 2 places. 2 places. Kedu ebe ọzọkwa? Ezugo m na Umudioka. How many places? 1 place. Gịnị ka izu na Umudioka? Ori 4. Kedu ebe ọzọ izugoro ori? Ezugo m ori na Ifitedunu. Ezugo m ori na Ifitedunu. How many times ka izu ori na Ifitedunu? Ugboro na-atọ. Ugboro ịtọ. Kedu ihe izu ndị special squad ji ejide gị na nke ịbịa? Ezu m tank. Ezu m tank. Izu tank. Tank izu ọgụ onwe ya. Mba. Kedu ebe isi abịa ori ya? Na-ekwusi okwu ike. Ụmụnya ka isi abịa. Ụmụnya ka isi abịa. Akwa ịdị sọ ihe na-agwa anyị. Ihe na-ekwu onwe mega force. Mba, ọ na-eme. Onwe mega force n'ihe na-ekwu. Ọ na-eme. Ọ na-ekwu na-ede eje ori. Na-ekwusi okwu ike. Sọsọ gụnwa. So one man squad. Sọsọ gụwa je ori na Enugu Ukwu a. Sọ gụwa je n'Umudioka. Sọ gụwa na-eje n'Ụmụnya. Sọ gị bịa nke Ifitedunu a. Ihe a na-ajụ gị onwe na-ebochi gị ọnụ. Gịnị ka ime anyị ji wee jide gị? Izu ori tank. Ori ọ dị mma. Akwa ịdị sọ ihe na-agwa anyị. How many years ka izugoro ori na? Ezugo m ori 5 years. Izugo ori? 5 years. Ori ị na-ezu ọ dị gị n'ọbara ka ị mụrụ ya amụ. Na-akụziri na my friend. Ọ mmadụ wee kụziri m. Ka o kụziri gị? Wambo ya onye Mmoya. Wambo ya onye Mmoya. Wambo ya onye Mmoya. Ụmụnya kụziri gị ori.
ka ọ kụziri gị ori ya ka eke isi eme n'ori a na-ekwusi okwu ike ị na-ezi ọ na-agara gị mgbe ndị special squad jidere gị mgbe ndị special squad jidere gị mbọsị iji ori tankị a kedu ihe ị gwara anyị na-ekwusi okwu ike esi gịnị nsị gị gịnị na iru n'ọfịs na-eme gịnị ka iru n'ọfịs gịnị mee ị confess ye ka eke isi confess ị confess ebe niile izu ori na ka isi ezu ori iyi na-ekwu onwe me gị force onwe gwa gị kwuo ihe ị na-ekwu gịnị ka isi na ị na-eme ị na-ezu ori anụ ọsọsọ gị na-ezu dị ori unu adị tọka unu adị bụọ na-ekwusi okwu ike sọsọ gị nwa tata ndị special squad jidere gị ka ọ dị gị kedu advice na-enye ndị dị na-ezu ori dị ka gị na-ekwusi okwu ike so ịdị chọọ ihe na-agwa anyị so n'ọgwa na-ezu ori ya izu ori fon n'ụmụ dị ọka zuo na Enugu 4 places zuo na Ụmụnya 2 places zuo na Ifitedun 3 places kedu ebe izu ori na Ifitedun na-ene m anya my friend na-ekwusi okwu ike gịnị ka izu na nke SeaWorld oke ị na-arụ mesin n'ime di ya na-atụfete fensị ya n'azụ fensị rọdụ ha ha metas ka izu ori na nke SeaWorld ha ugboro na-abụ akwa ịdịchọ ihe na-agwa anyị onwe emeghị fọs n'ihe ị na-ekwu ịdịchọ n'ọgwa na-ezu dị ori ihe izute dị ori ledị gịnị ka iji ego eme na-ene m anya na-ekwusi okwu ike iji agba mkpụrụ mmiri ha menez ka isi na-ede 44 years na-agba mkpụrụ inugo nwaanyị jikwa ụmụ one ka ịmụ nwoke na nwaanyị ha na-aṅụkwa mkpụrụ mmiri ha na-aṅụ mkpụrụ mmiri gụọ mpa na-aṅụ mkpụrụ mmiri ka eke isi efid ya ka eke isi azụ ha ịṅụcha mkpụrụ mmiri kedu ihe ọ na-eme gị na-ekwusi okwu ike ị na-eti gị n'ife ọjọọ kedụ chọọ ihe na-agwa anyị ịṅụcha mkpụrụ mmiri ọ na-eti gị n'ife ọjọọ maka na-aṅụ ya onwe eme gị n'aka na ụkwụ onye nna n'onye kọmanda special squad agụ iyi onye unu na-afụ ebe ahụ onye na-aga ọ na-esi ụmụnnya abịa na-agagasị ebe ndị be anyị na-ene m anya na-agagasị ebe ndị be anyị na-arụ ụlọ na-ebukọsị ma tankị ha ma simenti ma rọd ma plankị apakacha ma baro ma many things eji arụ ụlọ ọnịma na material eji arụ ụlọ kịta dị ọnụ ọnịma na material eji arụ ụlọ kịta dị ọnụ isi na otu tas iji nke SeaWorld zu rọd onwe ya ọzọ izu ụdị a na-ekwusi okwu n'ọnụ gị ike onwe ya ọzọ izu ụdị a so biko nụ ochi adịghị mma chenji ewere new life baa n'uyi anụ ha na-achị ba kwe na anụ m na-ekwu tata wụ 2024 December 23 2024 ezuzu n'ochi na ochi adịghị mma kedu advice na-enye ndị chọrọ ịbụ ochi na-ekwusi okwu ike ma ị na-achọ ka izu ezu ma ị na-agafe agafe ma ị bi n'obodo agbakọ na-abụ ebe na-Ifitedun ma ọ bụrụ na ịkọrọsọ n'Ifitedun na ọ bụrụ na izubugo mbụ zuo ebe na baghị ejide gị na nwaanyị kara gị mma na agwa na-akpọ echi etekata gị na bajide gị onwe agwa na-akpọ echi eteka onwe agwa na-akpọ echi eteka ọ na-ata ata dangerous snake so ihe na-enye ahụ advice nwere ike inye ha isi na aṅụ mkpụrụ mmiri and isi na ị na-ezu ori ọnụ ị na-eme ka ihe kedu ebe ịrụ ụfọdụ gị bet isi na ị na-ezu ori na mmadụ kụzichara gị ori na-ezu na-eme ka ihe kedu moto ị na-anya nọ mkpụrụ mmiri ka ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ana m asị ha bụ ndị ọrụ nchekwa obodo Ifitedun daalụ n'ọlụ daalụnụ ana m asị ka Chineke nna gọzie unu na ya bụ ọrụ nke unu na-arụ bụ ichekwa obodo ikpochapụ ndị ajọ mmadụ ndị ala dị mma enwere n'obodo ana m asị ka akwa ikirichala ya bụ ihe onyonyo ana m asị ha bụ ndị ọrụ nchekwa obodo Ifitedun daalụ n'ọlụ ọ dịghị ofere ya bụ ọrụ nke unu na-arụ bụ ịchụpụ ndị ọjọọ n'obodo ndị ala dị mma ana m asị ka Chineke nna gọzie unu ebe ọ pụrụ iche unu mana imirikiti oge ụdị ihe onyonyo dị otu a ihe mere anyị na-ejikarị eweta ya ebe a bụ ka onye ọbụla gbado anya dịka ndị nke a bụ ịkpọ ha ọrụ
ha bịa ebe ahụ ha bịara ịrụrụ gị ọrụ ezuo gị ori. Ka onye ọbụla gbado anya ị na-akpọkwa mmadụ ọrụ ka ị mara ụdị mmadụ ị na-akpọta be gị, ka ị mara ụdị mmadụ ị na-akpọta ebe ị na-arụ ụlọ. N'ihi na ewepụ ụdị ihe onyonyo a, ọtụtụ ndị mmadụ ga-adabakwa ha n'aka. Ịkpọ ha ọrụ, onye na-akpọ ọrụ bụ ka ị mere ya ihe ọma, ọrụcha ọrụ ị kwụọ ya ụgwọ, mana onye ahụ lọwakwa o zuru ihe gị. Ọ bụ ihe jọgburu dele na njọ. Wee na-asị onye ọbụla na-etinye aka n'ụdị ihe a wepụkwa aka enwe n'ofe. Wepụ ya bụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Onye ahụ kpọrọ gị ọrụ ka ọ baara gị uru, ịrụchakwa akwụọ gị ụgwọ. Ọ na-adịzi gị ka onye ijere na be ya makwanụ ebe ọ kpọrọ gị ọrụ, ịrụcha izuru ihe ya, echi ọ bụrụgodị na ejide ị ga-ejide, echi ọ na-adị gị ka onye dị otu ahụ ọ ka ga-akpọkwa gị ka ị bịa rụọrọ ya ọrụ ọzọ. Nke ahụ bụ irichi ụzọ ka m kpọọ ya izuchi ụzọ. Mgbe na-asị onye ụgwọ ọnwa na-ezughị overtime ga-ezuru ya. Nke ị na-arụta n'ọrụ nke a na-akwụ gị n'ọrụ ị na-arụ ezughị gị, ọzi nke ị zutere ezute ga-ezuru gị. Ọ jọkwara njọ o. Amaghị m ka a ga-esi na-arịa ndị akala ogori, ndị na-enweghị aka ọrụ, ndị na-enweghị ihe ọbụla ha na-arụ n'izu ori, a na-arịakwa ndị nwere aka ọrụ. Onye nwere aka ọrụ bụ ụbọchị ọbụla ị gbapụrụ iji n'aka na ego ga-esoriri gị abata ụbọchị ahụ, wee na-eche kedụzikwa ihe na-ebuba unu na ebe nwa asị gị bịa rụọ ọrụ ka a kwụọ gị ụgwọ, ijekwa ebe ahụ izuwo ori. Ama m na ọtụtụ ndị mmadụ amaghị ihe a na-akpọ ezigbo agwa, ụdị uru ọ bara, otu o si eche mmadụ, otu o si ebuli mmadụ elu. Ọtụtụ ndị mmadụ ndị na-arụ ọrụ aka na-enwecha kọstọma ha na-arụrụ ọrụ ihe dịka afọ 15 ndị na-akwụba aka ha ọtọ, maka na a sị na ụzọ dị mma aga ya nga na-abọ. Atụọrọ ọmara atụkwara ofeke isi n'ọfịa. Ọ dị mma gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara etu esi eme ya. Deere ebumnuche gị, etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị. Ihe n'uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebụrụ ya esonye. Ekelekwa gị, wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.